Ezighi osisi gbata nyere gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo banyere imebisi ihe dịchiri okporo ụzọ n'ọwa mmiri dị iche iche dị na Asha Street by School Road dị n'iyi Ọwọd Ekpe na kansụl Ọgbaru na Anambra steeti. Onye nta aka ebe Mengenius Sadebe wetara ya ụka ka ọ na-agwa ABS okwu. Otu onye bi na ya bụ ogbe bụ Maazị Uchenna Enyinwa bụ onye kọwapụtara na ya bụ ụzọ bụ nke iji na-ebu kwararịrị na ọtụtụ mmadụ na-anwụ na ya bụ ogbe mgbe ọbụla iji gbara. Onye isi oche ndị otu landlord na tenant nke iyi ọwa Odekpe bụ Maazị Sunday Obinze kwuru na ya bụ ogige agbara na Asha Street bụ nke mechiri ụzọ ma kwukwa na ndị ụlọọrụ Anambra State Physical Planning Board akago ya bụ ihe mwube akara mwepụ ma gwazie Maazị onye ebuchi Iseke bụ onye nwe ebe ahụ a na-akpụ blọk ka ọ wepụ ya bụ ụlọ na ogige ọ gbara iji hụ na enwere ụzọ ghere oghe. Ka o si na dị, Maazị Iseke na Oriakụ Chinelo Gabez onye Maazị Emmanuel Iluabuchi nọchitere anya ya bụ ndị nwere nsogbu gbasara ebe a ga-etinye ọnụ ụzọ ámá na ogige ala ahụ. Ha kenere onye isi oche ndị Landlord Association otu o siri tinye ọnụ na ya bụ okwu wee kwee nkwa na ha ga-ekpezi n'udo. Biko nna ayọ Chukwuma Soludo, the governor of Anambra State, to come to our aid. Every udu mmiri ọbụla anyị na-alọs 3 or 4 people here. If I full ebe a bụ na onye gburu blọk gbochiri ụzọ and unokwu ebe a nụ ka ndị Landlord Association gwara ya wepụ the blọk na ya adị achụ ya achụ ya nọ n'ebe achọ ihe ohi eli mana ka o bu n'uche ụbọchị ọbụla gọọmenti lotara ihe ọwa ịbịala ụzọ na ebe a bụ ụzọ. Site na iyi ọwa Odekpe okpuru ọchịchị Ọgbaru, Mengenius Sadebe maka akụwa ABS.